dade. Ole na-eme. Ọ dagide o ihe ka m emerụ. Eme ekpokwe. Ole ba eme gị mama Ngozi. Ọkwa nwunye Chigbo. Ịmago mechi m lọtara ma na o jere agụ. Kọ ha ebe ọnụ. Ọ ga be so side m elele. Ọmfu no kwe meka gata. Na-eme nwasha na. Akụ no kwe meka gata. Na-eme nwasha. Pụta okpologo arriva ka ọ na-abịa iwu wogete ka ọsụfa nọ ya na nwe. Tuju nkete cha no kweli. Irute menu le. So ekurute. Ye bịara. A na-egbu egbu. Mbawo, ebuli. Egbuge egbu mmiri le share. Agaba ibe manu le kute. Eye m chọrọ ime ma nwe. Ime me o ugbo puchi. Emu no. Me nwunye ji le buru. Mana m go ti ọkpara m mụrụ ọkpara mbọ m. Amogo no. Ma kere ne. Oge nọ na toto. Ọ bụ nwere ya eji eme o. Ka ada nụ o nwere ke m ba Agnes ke megote. Ihe ebute ụzọ ọkụkọ ndị oyibo. Ebo. Wete bọtụrụ Heineken. Ebo. Nke jiri oyi. Ofu akụtụla. Igote mmanụ. Iwotu nnu. Na nwanyị nwa akpọkpọkọ. Maka na m obere ọsa. Sorry. Ekwurute ekwu m na-enwe ọsa. Obere ọsa. Ọgwụma. Ya mani ka gatara n'ọgwụ. Ọgwụma. Ịmana nwere ichezu. Ọbụne. Ị ga-ede gị ite. Ekọmakịrị kpọ ka agba. N'ụlọ mamụ. Ịbịa n'ụlọ ekwurute ekwu isi akịrịkpakpa agba mụ. Akịrịkpakpa agba egege ọfa. N'ọnụ ekwurute ekwu. Ịbụsa. Onye ọbụla ịbụgụsa isi m na ọgwụ ga na-eri. Ya mama Ngozi. Mama ịnọkwa n'ọnụ ekwurute ekwu. Ọ nweghị ine. O were ka adaka m na-azụ egwu. Iwọ nshi mgbe. Imegite nefu. Imegite ụkpọ. Chai! Ọkụ na ibezigbo mgbasị. Ejekwele tọkụ n'ụlọ. Ya ka dọọ. Ọsọ abị bịara m. Abị ka tọrọ m oge na ọkụkọ na-emanya abaga. Mama Ngozi, wete project bụ. Ma ji meme project bụ ekpari ibe nọ. Ka wo meme. Oje melote. Obi ya na-eme no. Ọsọ abị bịara m. Obi ya na-eme. Asụmaba mgbe m na-abịa, ile ebe gị na-eme. Obi ya na-eme. Mgbe m Ibi adịghị abịa. Obi ya nọ. Anyị lebara nje. Mgbe m chekwa meme bịanụ na ma nje weta project. Darlek. Deje. Sure. Ọ bụ na m hara nwaanyị na Owerri katapọt na-agba ọba n'iso.